nne m ije dị egbuo m nne m ije dị egbuo m ndị be anyị bịakwanụ ka unu nụrụ onye a na-akwa tata anụnwa. Unu echetalụ ya bụ nwaanyị di ya nwere ọkụ na ndụ, ya bụ nwaanyị ya na di ya na-enwe ọgụ na mgba, nke bụ na di ya kọntrolu nwozi iwe ọkụ ya wee jee bute fuelu nwunye eji wee na-akwọrọ ndị mmadụ ọka, wee jee weta machis wee mụnye nwunye ya ọkụ na ndụ, nke bụ na ọ fụziri ka ya bụ ọkụ na-agba nwunye ya, o jekwazie ekute mmiri wee na-emenyụ ọkụ, na mgbe ebuzi nwaanyị wee jee n'ụlọ ọgwụ na-agwọtazikwa ya bụ ife, nwaanyị wee bụrụ onye nwụrụ anwụ. Nke bụ na vidio ya ewukwa na-ewu n'ihu akwụkwọ maka na ife anụnwa mere na June 2024 and unu n'anya mmemme akwamozu anụnwa bụkwanụ na June 2025. N'ọdụkwanụ ka ọwa ihe ya bụ ife ji wee mee, n'ọdụkwanụ ka ọwa ihe nwoke a ji wee mụ nwunye ya ọkụ na ndụ, bụkwanụ mgbe eji wee na-akwazi ya bụ late Mrs. Blessing Chioma nọ mmemme akwamozu ebe ife unu na-afụ. And Blessing Chioma anụnwa bụkwa na onye Oraifite mana o jere ije dị na-aba agana, wee na-akọwa na ya bụ nwaanyị mụtalụ di ya ụmụ ise, ụmụ nwoke ise ka ọ mụrụ di ya, and di ya anụnwa ụnụ na-afụ ya bụ ofu mkpụrụ nwa nne ya na nna ya mụtara, ya bụ nwoke ya bụ nwaanyị, onweghị ikwu onweghị ibe, nke bụ na ya bụ di ya enwee dori ụlọ n'obodo fa bụkwa na-aba agana, nke bụzi na fasi ọrụ oyibo ebe fa nọ n'ụzọ ugwu Hausa wee nata ọrụ oyibo. Onweghị ụlọ ebe ọ ya anọkwana na be nna ya mbụ nke nwoke maka fe enweghị na ana fe enweghị ụlọ maka na otu mkpụrụ nwa ka ọ bụ, nne ya na nna ya anwụgwe. Nwunye ya ụnụ na-afụ bụkwana late Mrs. Blessing wee kpọrụzie ya wee naba na be nna ya na Oraifite wee jezie ebe ahụ wee biri n'ụlọ nna ya lụtalụ wee nwụ, n'ụlọ nna ya lụtalụ bifo ụmụnne ya wee tochaa, ma ndị nụrụ di ndị ọzọ lụkwa n'ụlọ nke fa, ahapụzie anya bụ mkpọkọrọ ụlọ n'ebe ahụ ka obi witi di ya witi ụmụ ise ọ mụtalụ. O wee nọrọ ebe ahụ wee na-eme bizines na-akwọgasị ọka ma ndị a na-akwọ ife ọkpụkpọ ma tomato. Nọọ ife nya bụ Blessing jikwanụ wee mere aka ọrụ na onye nke bụ di ya ọ dịgasị na ọ na-eje ọrụ, onwe ndị kpọrọ ọrụ akpọọ ya ọ bịakwa n'ebe ahụ rụọ alụfa ọrụ. Onye ka a na-akọwa na di na nwunye fonu na-afụ nọọsụ ọgụ na mgba na ezumike adịghị na ya bụ di na nwunye, na nke nwoke na-akọwa na nwunye ya na-akwụgharị na nwunye ya ha ezu ike, na ọ na-abụ nwunye ya pụọ na ọ ya agwa ya ebe ọ na-eje si o were ime abalị nata, na oge ụfọdụ ọ nata ebe 10, oge ụfọdụ ọ nata ebe 11, ọdụkọ nwedo nke ọ sị na ọ ha anata n'okwu oge ọbụla si ọgụ na mgba ya bụ nwaanyị jechi ije batazie di ya baba mba si ebe ka o si na ọ gbọọ ya bụ nke nwoke na fonu gwu ya na ọ na ebe dị etu a ma ọ na ebe dị etu a na-akọwa na oge ụfọdụ na nke nwaanyị na-akpọ di egwu ya na ọnọkwa na witi ndị ọyị ya nwaanyị, na di ya ahụ ekweta na onye na ndị ọyị ya nwaanyị bụkwa na ife nọ na ife di ya na-atụ aka abụ na ụmụ nwoke ka fa na nwunye ya na-anọ, na ụmụ nwoke ka nwunye ya na-achọ wee pụọ, o jikwa na anata n'ime abalị, na ọ na-abụ nwunye ya jecha anata ọ jụọ ya kedu ebe isi, kedu ife kpata na ịgwaghọ m na-epụa, kedu ife kpata na ịgwaghọ m ebe ị na-eje, si nwunye ya babara ya mba onye ka ọ bụ iji ya ebe o si. Ịmarụgo ife di na nwunye a na-aba anyị anọkwa ebe ahụ ebido ọgụ na mgba, nke bụ na oge ọbụla fa na-aba na-akụ onwe fa dandu ka sepuretela manda bido sheka, nke bụ na Honorable Ifeobi na-abụ ka nya bụ ife mecharụ o ji jụọ ụmụ nwaanyị anụnwa ajụjụ. Ụmụ nke nwaanyị a wee na-akọwa n'oge ọbụla ka papa fa na mama fa jisi anụ ọgụ na fa ha ezuru fa ike ọgụ na mgbe everyday na onwere nke ya ebe anọwa mmafa ebute ofe ife nọ mpafa na-azụ, nwee nke ya ebe anọwa mpafa anọ mmafa, na mbọsị ahụ papa fa gburu mama fa n'abalị mbọsị ahụ na-anụkwala ọgụ na mmafa anatala ebe 10 o'clock, papa fa na-ajụ ya ebe ka o si, mama fa zakwa ya ka o si gbu aza ya, ọgụ wee su, nke bụ na mama fa nwere ife nwa na obute wee kụọ papa fa, amụghọ na ya bụ ife ọ kụrụ papa fa na ọ na-ewe papa fa iwe. Papa fa na-eche ka chifo ka ụmụ ya jewe akwụkwọ ka o were petrol mụnye nwaanyị mmadụ ọkụ na ndụ, o wee bugide iwe ahụ wee na-akpụ ula chi wee fo ụmụazị jewe akwụkwọ, ọgụ wee tasụkwa o jekwuru nwunye ya n'ọkwọ ya bụ ọgụ ka a na-anọzi. Ife nwoke mere bụ o jee ebe nwunye ya debere galọn ọgberi petrol o ji akwọrọ ndị mmadụ ọka, kwughepụ ya weta machis, ama nọ na ọmụha na nwunye ya agba ọkụ ka ọ na-amụ ya na nwunye ya agba ọkụ ka o je bute galọn ahụ nọ mmiri dụna ya, nwekwa na ife mmadụ ya afụna. O cheghị echiche ụmụ nwaanyị ọkụ nwa kedu ife ụmụ ya eme, ọma na ya nwee nweghọ mmadụ ebee ka ụmụ ya anọ nya onwe ife ya bụ na-eme oge ụfọdụ ị na-asị ewejezi uche ndị mmadụ eweje ọmụnye nwaanyị ọkụ nwaanyị gbaba na-eti nne m ije dị egbuo m, nne m ije dị egbuo m. Ya bụ vidio wuru ewu n'ihu akwụkwọ nke onye ọbụla fụkwanụrụ ya. Nwoke na-arachapụzi ọsọ jee bute mmiri na-emenyụkwazi nwunye ya ọkụ. Mgbe eji menyụcha ọkụ buru nwaanyị ruo n'ụlọ ọgwụ, nwaanyị nọzukwa ọdụkwa ka 3 days ka 2 days, nwaanyị mmadụ nwa ofu ọkụ fụwuo ya okwu ezi ihe dị onye ka ndị uwe ojii nke Anambra steeti jeze kpụrụ nwoke anụnwa
eje na nke Honorable Ifeobi na-abụ na-ajụ ya ajụjụ. Ọ nọrọ ebe ahụ na-akọ akụkọ nọ iwe ọkụ na nwunye ejikwa achụ nwoke. Ebee ka iwe ọkụ ahụ bizi kịta? Kedu ebe ụmụ gị nọ? Nwoke nọrọ ebe ahụ na-ebe na-asị gbagharụzie ya na-asị gbagharị ya na oyi egbu onwe ya na ọya anwụ. Asị ya kedu ife merụ na igbu ha onwe gị mgbe ahụ emuri nwunye gị ọkụ? Ọ bụrụzie kịta akpọtara gị ebe a ka a jụọ ife kpatara iji mụ nwunye gị ọkụ ka ị nọzi ebe a na-asị na iyi egbu onwe gị n'ihi ka egbu n'onwe gị n'ụlọ. Ndị gọọmenti bịazie kpụrụ gị, ọ bụrụ ozu ka ya afụ ama na igbugo n'onwe gị na ya bụ ife na-egutesi gị ike. Ọ bụrụ ka a kpọọ wee bịa ka a jụọ gị ajụjụ, ị nọrọ ebe a na-ebe akwa n'iyi egbu onwe gị. Ọkwa ntu a ka esi wee kpụrụ nwoke nga ya ka ọ nọ wee ruo taa amabekwa m ife ekpeta n'ikpe ya na-atụgwa ya nga ka ọ ka nọ na-eche mgbosi oyi eju n'ikpe ka a mara ife a ya eji wee tụ ya nga. Ọ bụrụ ife iwe ọkụ kotarụ n'ebe di na nwunye na-abụ ụnụ na-afụ fa na-aba kọntrol nwe iwe ọkụ fa. Eche na di na nwunye bụ osenye nke nwoke nke nwaanyị adajụa nyere onwe ya efe mgbe ahụ maka na enwere ike igbu ọchụ. Ọ bụrụkwanụ nọ nke nwaanyị ka o senye gụbụ nke nwoke iyikọrọ efe ịchọọ frens inwere ndị oyi. Ọ bụrụ na ebo ya ịkụgharị ya aka uje na na-azụ draft maọbụ na na-aṅụ anwụrụ ọkụ una na-akpa nkata maọbụ ije ebe a na-ele mmanya golu wan bọtụrụ na-aṅụ ịnọgidere ebe ahụ ọsọ ya ịnata ọsọ ya ime ebe ihe ejelahụ ijelahụ ụtụtụ ịnatabeghị dam na ya egbu ọchụ. Ke ụmụazị 5 unu mụtara ụmụ nwoke a kedu ebe ọ nọ kịta anụnwa? Ụmụazị akpọsagova fa anọzi ọdụ ka ndị enwe nne enwe nna maka na nwata ya na nne ya ebighọ nne ya nwụgwe ka nna ya ọfụozi nna ya ọmahọ na nna ya ya nata nya bụ ije nya bụ ife ajọkakwa iwe ọkụ ajọkakwanụ n'ọkwa ya ka nsị ka m wetara unu welụkwa nke merụ mmadụ mụta akụkọ ọ ghara imerụ iwekarịkwa iwe ọkụ gbuo mmadụ ihe ejekwa nga. Ị bụrụ nwaanyị gbuo di ihe eje nga, ị bụrụ nwoke igbuo nwunye ihe eje nga. Kedụzi isi nya bụ iwe ọkụ kọntrol ruo nya bụ iwe ọkụ ka ị ghara ije nga ka ụmụazị unu mụtara ghara ịta afụfụ. Ị bụrụ nwaanyị ịnọrụ na di ị na-asị na di gị na-eti gị ife na ịchọghị ịna maka ụmụ maka onye nwa na ihe ana ka ịnọrọ zobo ụmụ ma ọ na-agụ na di gị na okwu ezi unu ebi maọbụ na gụbụ nke nwaanyị na-efụtalụ di gị mgbe ahụ ọ bịa nụrụ na ọ marụ mma na o nwere ego emechazie nya bụ nwoke amazịghị mma n'anya oru ọzero ịnọrụzie ebe ahụ maka ụmụ na ịchọghị ịna. Nne ọ kakwa mma na ịnalụ dam na-enwuru n'ozu dam na-ebunalụ n'ozu. Ọ bụrụ na ifere na-emeghị na be nne na nna jee chọọ unu ebe iyi ebibile ebe ahụ atriz. Ọ bụrụ na ịkpọgodo ụmụ maọbụ na ịkpọ ụmụ gị ama na mama fa dị ndụ na ọ gagodo 2 days ma 1 month ma 1 year ma mgbe ọbụla iji wee chetafa n'ihi ya bịa fụfa dam na-asị na ya bụ nwaanyị anwụkwana. Ị bụrụ nwoke ife iruo na nwunye na olu ọzịrị maọbụ niile efe iru na ọ na-agba n'ilo na ọ na-eso ụmụ nwoke ọzọ na ọ na-abịa ihe ọya nya meghepụ na ọha emeghepụzi na onwere ndị ọ na-emeghepụrụ n'ilo unu were wee na-anụ ogogo ọbụla kama ihe egbu ọchụ je nga maọbụ ijekwana igbu ọchụ egbu ohu unu ahapụ ụmụ ọga ndụmọdụ mma enye gị obu na ọkakwa ọlụgụ mma na ije chọrọ nwanlu ma otu ebe ikolo akpa ije ebe ahụ ị nọrụ ị na-enye nwunye na ụmụ gị ego nri ịnọ ịbịa fụfa mgbe gị nwa nọrụ 6 months ebe ahụ ma owe ihe ma 2 years nwunye gị anọkwala onwe ya na ọwa ihe ma 2 years o jezu unu na-aba ahụ unu na-aba afụkwa n'uru unu na-abụ bara n'ụlọ. Ọ bụrụ na unu na-abụ ya emechaa kpezie chiyatakwanụwa di na nwunye unu echiyata ọ bụrụ na unu na-aba efe iruzikwanụ na orughị ọrụ unu o nwere onye fụrụ onye dịkwana ya mma o jee nụrụ kama unu ya egbukwa onwe unu nwa na unu na-anụ di na nwunye onye nke anwụkwana. Ka mkpụrụ obi ezuru ike na ndokwa ekenekwa m unu ka ụmụazị kasienụ Chineke gbaa afọ ume bụrụkwanụ nnefa bụrụ nnafa ife nke a nwekwa oke ọdụ. Ọ nwanne ya nwaanyị na-ebe akwa ebe anụnwa na-asị na be nnafa emefe ife ọjọọ na be nnafa emefe alụ a na-ajụ anya kedu ife a na be nnafa mere fa na onye nwụrụ anwụ anwụgo ndidi ka unu ya ejizikwanụ wee die anya bụ ife. Ọ bụrụ na unu ma mgbe ọ na-ekpesara unu na anya na di ya na-enwe ọgụ na mgba na anụ ọgụ nke bụ na ya ebu ma chọvel buru ife niile na-akụ onwe fa unu agwa anya pụta na dị maleji kịta anụnwa ọnwụgo onweghị ụdịka akwa unu bere ya eme ya ka o sikwanụ n'ọnwụ wee kunyite ebe unu furu ebutere ya kịta bụ na Oraifitebefa ebuzikwana ya eje aba aga na be die ka ejezikwana nye ya ebe ahụ. Ka mkpụrụ obi ezuru ike na ndokwa.